enwere m si ka nkuziere ụmụ okorobịa ọkachasị ụmụ okorobịa Igbo enwekwara ike nwe ndị nna na-aghọtarọ ihe a na-ekwu maka ụka emegharịala a lot of people anya. ụka worriala people too much. Imezie ihe okiri ime ọ na-eme ihe ụmụazị ga-eme apịa ya ihe ọhịa ahụ onye dị mkpa ka m si ka m tinye ọnụ. Ọ dị ụzọ anọ a ga-akọwa ya, mana tata achọrọ m ime vidio a ka o bụ ibu. Achọrọ m ka ọ dị very small so that ikiliki ozugbo watch ya you continue whatever you're doing. So ihe anyị jiri bịa tata ụbọchị Nkwọ n'ahịa Igbo bụ nkuzi gbasara okpu Nwagwara. Ya wụ nke mkpu n'isi, okpu a ịhụrụ mkpu n'isi ya ka Igbo na-akpọ okpu Nwagwara. O nwere ike o nwekwara ihe ọzọ maka Igbo na-asụ n'olu o nwekwara ihe ọzọ unu na-akpụ ya mana ihe anyị na-akpụ ya bụ gịnị? Okpu Nwagwara. Kedu ihe gbasara okpu Nwagwara anyị na-eweta n'ụbọchị tata? Tupu m gaa n'iru, asụ m ka onye chiri ya zere. Ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụna. Onye biri ibe ya biri. Igbo shi egbe ya berekwe, ugo bere keshi ibi ebele. Nku ka anyị si ya kwaa ya, ya shiri ya ji ebe ọ ga-ebi. Nku kwaa ya ka ọ dakeje ka anyị bee ebezi ọfụma na ọhịa ọwụrụ ekwenu m. Ụbọchị tata ihe gbasara okpu Nwagwara nsị ka anyị mee gịnị ka anyị wetara ụnụ na ihe onyonyo bụ na okpu anyị hụrụ a na-ekpu nwere significance. Ụfọdụ na-eme ha weta pịam ha chịrị ya wenye n'isi. Na be anyị onye nna ya nọ ndụ anaghị ekpu okpu a. Nke a bụ azụ ka ntụpenyere ụlọ maka ha